bet Zuma no chirozo lihuba agbahu ben na Zuma oku ele mere onodo ajiwe like this echicha from chegode beshi we baga barutela ben nam we bia mo ben nam oku. Let the people of Akwa hear it clearly. Akudi authority today uchi wando and akumoku that na people that are gaining from ihe megala alako kidnapping na megala alako na mma akpo names. Nulo jombu ebe wanye wa isama kono eshiye ihe wulie amegle okun leni ulo wanye rice le kwenu rice unu leja yon unu ga rice na langba leji na yon unu ga jollof rice ya leni ulo amegle okun cha ihe ke amontanka bre amakota 4 ndị ọkaigwe nwe mụ na ndị ihe na-eme na ọkaigwe na-amasị ọ na-enyekwa m ọṅụ nke ukwuu ime ka unu mara na ndị Nigerian Army with coordinated effort with other forces ejidego Gentle the Yahoo. Please, if you are visiting my YouTube channel for the first time, subscribe with us and turn on your notification button. Hello Biafrans, welcome to Magnetic Chicks TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone. Today being 17th of September 2025, we are bringing this news live and direct to you in Biafran land. It has been a kind of trending rumor all over the places, social media, that Gentle the Yahoo has been captured. Although we have kept calm, looking for a valid confirmation to let Biafrans know if the news is true or not. But so many places we have made our investigations, or we have made our inquiries, confirm that it is still and allegedly it is still a rumor, because no video or no concrete evidence has been showed, something like that. You can recall that some years back a news like this broke out again, that the Nigerian government, Ebubeagu and the Musa guys captured Gentle and they had buried him in a confrontation as of that time. But after some, let's say like 8 or maybe 12 months later, Gentle the Yahoo surfaced again, and he told people that nobody captured him, nobody buried him, that he only just went underground. So maybe that is exactly what is going on at the moment. Who knows? You know, it all started with that Gentle the Yahoo has been poisoned. Then after some time, so many people were bringing up videos of Gentle the Yahoo, old videos, in order to call him, you know, when you want to kill a dog, you call the dog a bad name. So the only thing we were able to get our hands to is another voice note of Gentle the Yahoo that is trending right now, where people that are still accusing him of being a mastermind in any kind of buying in Imo State, KP, kidnapping and other things, where they are still accusing Gentle. So listen to this voice note of Gentle the Yahoo. aka Gentle the Yahoo onye eziokwu. Ihe na m na-aga egwu na ebe asị m tie etia Chukwuka abịa ma ya tie m ihe otiti. Ewepụ m ewepụ Chukwuka abịa ma ya wepụ ndụ m. Ihe mgbe anyị na-ọsụ ka ihe a mere. The reason why m ji eburu nke amị awụ otu aka ọ tụrụ ibi na amị na ọ ibi na-ada agwọrọ anyị ọgwụ. Ndị amị ji wela achọrọ ibi that period of time. Which eburu m ya. Agwa m asha buru ya yiri m ya egwu. Onwe mgbe nsị ọkpọ ntụ gbuo ya egbuo. Ọkpọ ntụ bukwa na-eyinye ya egwu ahụ. Emecha ya okwu ahụ ruo chairman of ọkaigwe ntị. Chairman of ọkaigwe wee gbee 1,200,000. Wee ya ayọsị ya nwa akụ hụ ya ka ghara igbu anybody n'ala akụ. Nwesi ya oke. Release ya alawa. Now, Chinwendu si na achọrọ m igbu ya gbuo PG gbuo onye nka gbuo onye nka. Naanị Chineke nna bi n'eluigwe ga-ekwu okwu a.
and asịsha ala akụ erube mgbe ya agba ya aka ya agba asịsha ala akụ isi na ama pụrụ igbu gị na abịarala nke gị ka e gbuo gị. Wali Chiwendu, you are the one that invited us. Mgbe m ji power bike m wee bata, Chiwendu, I came to your house, you entertained to us. Lelu gị. Chiwendu, aṅụrụ mmanya iriri eshi. Chiwendu, ibutere binye anyị. Chiwendu, la be gị ka m pakịrị power bike m. Gị nwachi m paakị ya power bike m. Chiwendu, gị nwanyere m eru m mbịala anya hụ na mmụọ m anabataghị ịnọla be gị because ahụtara m gị asa na evil man. Chiwendu, ịgbagidere m ọgba dede why meji wee chi ihe na be gị. Chiwendu, I didn't sleep in your house while achọkwara m igbu gị egbu. Chiwendu, ịbribụrụ m isetiri this young man up wiro ha m n'ọfishi nwanne gị nwoke na mgbagbuo gị iro ha m because of na gịnị ọ rechiri onye izu ọgụ ala. Chiwendu, mụ asị gị no, I can never try it. Ọnwụghị ha ji maka ya wee bata, anyị abịaghị igbu ụmụnne anyị. Chiwendu, na be gị isuwe ihe ndị a dị ndụ. Chiwendu, akụmara na ihe niile nkwu ebe a wee okwu ashị. Chiwendu, ọla be gị ka anọ wee weta kọmplenụ akụwa na ofe akụ. Chiwendu, gị nwawe onye nyere ọda si ka a ga bute akụwa na ofe akụ na that man dị evil. Chiwendu, ihe bara m lanchị na ọ na-ara nwunye ụmụ mmadụ. Ọwụ the allegation you told on him. Bara m ntị nji wesi no and ọ na-ara m ụmụaka ma gịnị. Chiwendu, na be gị ka nsi wee gbagote ọwụ na akụwa na ofe akụ ga-echeta that no side of ishi ka m si wee gbagote dade wee mitie ya ebe ụmụ be m jiela Catholic Church. Chiwendu, ọ gịnwa sị kụwa akụwa na ofe akụ ihe si ihe akụrụ ya ahụ na egbule ya egbu, which I did. Chiwendu, iwetala isi mụlọ akụwa na ofe akụ wee kwakọlata ya ọnụ. Asịsha akwa agbọghọbịa aka ya gba asịshala ala akụ. Chiwendu, ị chefuru mgbe isi na m were nwaanyị PG kụọ ya ihe nke m amaghị ihe na-esere gị la PG. Chiwendu, ngwa gị datịna I can never try it. Na abịa mmụọ obodo a mmadụ iyuzu m anyhow si aga m atry ya try. Chiwendu, ị chefuru datịna gị nwa onye gwara m sị na m anarakwala any money karịa 15 million. Chiwendu, agbara ụlọ nna m ọkụ mgbe ị na-agwa m okwu a ka nsị gị na ihe ya ji ewute m na be Zuma nọchiri ụzọ n'ihube agbahụ be nna Zuma ọkụ. Ele ihe mere ọnọdụ a ji wee dị like this. Echichapụrụ m chigodo ebe echi wee baga rutela be nna m wee bịa mụọ be nna m ọkụ. Let the people of Akụ hear it clearly. Akụ dị ụta ọ dị today with Chiwendu, and akwuru m okwu that na people that are gaining from ihe megala ala akụ kidnapping emegala ala akụ na mma akpọ names. All right, my good people all over the world, lovers of freedom and people of goodwill, welcome back. There is an update. We are receiving information that Gentle the Yahoo, the general of Biafran Liberation Army, has been captured. So now, some people are rejoicing while some people are panicking. So the truth of the matter is that for now we have not yet confirmed if he has been captured actually or not. I want to make this information very clear to everyone. Do not panic. For those who are panicking, those who say I pray is not true, some people say I pray is true. So one thing in this life is that whatever thing that happens, it will favor some people and it will not favor some people. Some people will like the news and some people will not like it. But what I want you to understand today is that whatever that happens cannot stop us. Even if Gentle is being captured today, he is not the first person that has been captured. And he may not be the last person. Of course, that's how it is. Mazi Kanu was captured. It did not stop us. Ikonso was murdered. It did not stop us. And many more other people. It did not stop us. Capturing Commander Gentle, the general, is also not going to stop us. It's not going to deter us. We are marching to the freedom. And that is what each and every one of us should have at the back of our mind. This young man is telling people to stop jubilating, to stop laughing, to stop saying yes that they have captured Gentle, that even if it is true that Gentle has been captured,
he reminded them that Ikonso was killed. Nothing stopped the Biafra movement. Mazi Nnamdi Kanu was captured. Nothing stopped the Biafra movement. Simon Ekpa was also jailed. Nothing stopped the Biafra movement. That even if Gentle the Yahoo has been captured, that it is not going to stop the Biafra movement. That they should stop jubilating. Listen to him. The news flying over social media that Gentle has been captured has not been confirmed. This is not the first time we heard that Gentle has been by. This is not the first time. We have heard it twice. At the end of the day, Gentle have to surface from somewhere else. So, we don't believe in such news flying around until we confirm it. When we confirm it, we bring it to you. But one thing I'm assuring you is that, be it good or bad, whether Gentle is captured or Gentle is not captured, it's not going to stop us from moving forward. It's not going to stop us anything. The only thing that can stop us from moving forward is when federal government decide to listen to us and give us what we want. Capturing Gentle doesn't stop anything. If capturing Mazi Nnamdi Kanu did not stop us, how do you feel or how do you think that capturing Gentle is going to stop us? We are Biafrans and we will never relent in what we do. We have passion for what we do and we know why we are doing what we do. We don't force everybody to be part of this journey. It's your choice. As I used to say that freedom is for everybody, but the pursuit, the fight for freedom is not for everybody. Some people will fight it and everybody will gain from it. So that's how it is. As long as I'm concerned, the Igbos are not free in Nigeria. Either we get our own nation or our demands must be met and one will not remain. I don't care what government think. I don't care what federal government do. It's none of my business. What I know is that we are going to get our freedom. Who they capture doesn't matter. It's not today they started capturing people in Igbo land. It has become a normal thing. And that is why we cannot stop, because we heard the news which have not confirmed. So my people, whether Gentle is captured, whether Gentle is alive or dead, it's not going to stop us. Our eye must be on the ball. Let me remind you that Mazi Nnamdi Kanu never called anybody on phone to come and join him in the struggle. We all heard his voice. And when we heard his voice, we gave a thought to what he said. And we made a research and we found out that he was saying the truth. That was how many people joined. He did not call anybody on phone. So it's your choice to decide where to belong. When I get information and confirm if this news is true, I'm going to make it known to my people. Good evening from here, Igbo Biafran land. In this video as well, you can see that Nonso Nkwa is very annoyed with Ikenga Uruago. Nonso Nkwa is telling Ikenga Uruago to stop interfering in the matters of Imo State, that he is not from Imo State, that he is giving people wrong information, that he is denting the name of Imo State, or in the name of chasing clout. Listen to what Mazi Nonso Nkwa told Ikenga Uruago. A very, very quick one. Actually, correct impression and correct misleading information, misleading report from one Ikenga Uruago. One Ikenga, you know, somebody just sent me a video about Ngozi Ogbu, the unknown gunmen who kidnapped. So the guy was saying, Ngozi Ogbu, Garije Hundo unknown gunmen, go je maybe nara ha permission, go liye mayor, mo go je gwa ha na ochori ile mayor, na mgbe ọ gachara ahụ ha, ya na ha ekwuchazia, ya atọnụzia ka ọ lawa, ha sị hey stop. Ha jezie sị ya, okay, you politician,
ebe ị bịara ebe a ị gaghịzi ala this and that and this ngwa lekwa ihe mega ngwa kwuo okwu maka ndị black and black, kwuo okwu maka ndị Ebubeagu, this and that. You know, when you look at a full grown up man talking like that, ị ga-ajụwa sị onye nke oji okwere ike wa ahụ. Why will you be talking like that? Ike nguru agụ. Why will you be talking like that? You don't ebe. Are you from Okigwe? Are you from Ihube? Are you from Imo State? At least ikwu okwu your environment, ikwu okwu exactly ihe ma anya. Amami na aghọta. Ikwu okwu ihe ma anya very well. I don't think iwe onye Imo. I don't take the one here because you only more here. You should get because only here this person in a this person is a respected individual in Okigwe, former council chairman, former House of Assembly member. Yanam no moto von Ghana kende unknown gunmen. Jagwa no chi limma. Nke haji boro fada gabia beria. Koke haji uru bishop gabia liem mai. Monke haji boro genene. At times, unu na-ekwukwe n'okwu na amara onye na-enye unu information. Unu na-ekwu okwu na amara onye na-enye unu information unu na-ekwu. Nwanne, if you are not on ground, you are not on ground. If you are not on ground, you are not on ground. So that information from Ikenga Uruagu is fake, is false, is misleading, is defamatory. We expect Ikenga Uruagu to apologize to the family of Ngozi Ogbu. You cannot be putting somebody's life in danger by talking rubbish on social media. Somebody ana achogodi kamera oto shalata. Somebody ana achogodi kamera oto shalata oto shalotu nde ji hafia. Gi were mmanụ gede na we kwala n'ọkụ. It doesn't make sense. So because legbo that guy anya. Okogi eri okogi inyo. Onyara la moto von Ghana kende unknown government ijekwa ha na ya ga-eli mma ha asinu ndị bishop ga-abịa beria ka o fada ka o catechist ga-enye date sha ga-eli mma ya von na ya na akohiri. And again, atorola nephew o nwere obere nwa 13-14 years atorola with Ngozi Ogbu onye kwugo okwu ye. He was with one small boy mgbe ha na-eme. And I am still urging and asking Nde Torola Ngozi Ogbu to release him. Owo ya kpọtara ndị black and black ebe a. Owo ya kpọtara Ebubeagu there. Unu ma ndị kpọtara black and black, unu ma ndị kpọtara Ebubeagu. Hapụnụ Ngozi Ogbu ka ọ laa. Hapụnụ Ngozi Ogbu ka ọ laa. Taa ọkwa Tuesday. Udo. This guy here is supporting the government of Hope Uzodimma, saying that government of Hope Uzodimma is not the one buying people in Imo State, but rather the Biafra Liberation Army are the ones buying people in Imo State. Just listen to this guy, what he said concerning the Biafra Liberation Army versus Hope Uzodimma. Ndị Igbo ekele m unu, Igbo ndị ọma njem ọnụ, udo dịrị unu. Biko na abịara ka be m adreesị nye nụ na afọ n'elu ihe. Fụwa na nwoke si na ndị ọsụ ọla Okigwe vacate be maka ihe ndị amị na-abịa egbusi ha. Na ọ bụrụ ndị anyị na-ekwu ndị ụmụọma na-abịa egbu ha. Na ka je gbafusie ọsọ hapụ obodo fa na ndị amị na Ebubeagu ego ihe afọ ihe okwuru dị ya. So nwanne nwoke aya bi kpara mmadụ and aya bi ịkọ ọnụ. Ihe na-ekwu bụ mata gị na video biko ajụọ na ajụ gị biko the sincere with your heart, the very sincere, the honest zama ajụọ na ajụ gị ga-ajụ gị na ajụ chọrọ ịjụ gị bụ na nwanna ka ihe kpatara ndị amị abịa ọsọ from the year 2018 or even 2019 gbada back to 19 mgbe ụwa bidoro onye bụzi kịta ka ndị amị abịa na-egbu ndị ọsụ ka ihe kpatara ndị amị abịa ọsụ because amụrụ n'ọsụ etoro n'ọsụ afọ bụ ndị amị before n'ọsụ ndị amị na-afụ n'ọzọ bụ the ọsụ indigenous people bụ ndị amị and ha na-eme abata sef ịmama na ha bụkwuru ndị amị ha na-eyi uniform except people that know that ha bụ ndị amị. So ka ihe pụtara na ndị na-amụ tanka abido a na-agbata ọsụ before bere egbusi ndị ọsụ ya bụ na nwere ihe kpọtara ha obodo kpọtara ha ọsụ ọgwọtago anụ juru ime ọfịa
ka ndị dinta na-eje nta chụba anụ ọ bụrụ na anụ adịrọla ọfịa dinta ga-eje nta ịghọta ife na-agwa gị so ajụ anyị na-ajụ gị bụ gukozi amịa ka ihe kpatara na ndị a ebido gbube ndị ọsụ maọbụ ndị ọkaigwe wanụ from 2019 gbada back to 1980 or 1970 ka ihe kpatara ndị amị abịara ọsụ zama ajụjụ ahụ. So, my Biafrans, thank you for watching this video. Remember to subscribe with us, Magnetic Chicks TV, for we remain the best. Let us keep our fingers crossed. For now, we don't know the actual truth. Until when we get the full gist, we will bring it up here to let the Biafrans know the exact truth of what is going on. For now, let's keep our fingers crossed. Thank you. Share this video. We all love you. Bye. Let there be peace in Biafran land.